First one, each open order. All the epidemic in the Maramana tobacco, 1 or 2 things. And we're going to I can only either each in Marobo, Ndiva, Digo, Kamachala, Baka Niji, Marum Katata.
mana mmemme nnata mmanwụ obuka nwa agbakọta atọ agbasie ike mana alọchikwu almanak ọ bụ na ị nọ n'okirikiri n'ahụ na ya ahụ almanak nwa ewesa ndị badịgo nwa n'ime anyị kelele onye ọbụla biko saịdị a ihe dị ọra chi ezie nọ emezi emezi si mezie na-emezi buru tebụl dị iche abụ udo ndị ya anọ n'ọnọdụ ka ndị bịara mmemme tata bụ ka anyị kụọ ngajirikọrọ eze ihe dọrọ dị iche eche m na ike eke ekike gị nọrọ n'ọbọ gị mana ihe mebiri ndị bụ nna ha ọ bụrụ sọ ndị bụ ọkọlọbịa nọ n'ama achara mana aba gwụrụ gị nwọdị wee sị na nke ihe eme ya ị na-enye na aba kwadoro ọkpọrọ bụ ndị nwe ya ịmụ ịghọtago ahụrụ m oge ị na-eme na 1000 highest currency Nigeria nwe anyị gbara ya n'ebe mesịrị ata nke ugbo labụ saịdị nwa ụlọ na-emezi ochie ya emezi ọ dịsị nwa obere na ala na tebụl ebe nwe dịko ndị bụ adịgo ndị ọ dị n'aka ma amị mbọ ụdị ibe nwe ji dị mma si na tebụl ebe nwe nna anyị nọ dịko si na tebụl ebe nwe eme ibe nwe aka ndị na-ele were aka ha kpuchie oche nwe ọ dị mma tupu a na-agaba n'iru na ebe utego ọjị n'ebe ma ọ bụrụ ebute iwe elu ebute egwuregwu na-ekwu osiri okwu ọjị okwu na omenala Igbo ọ bụla na-emepe ọnọdụ okwu nle agagabasị n'ihu anyị ekpe ekpere ọjị as MC of the occasion. Nna m gwara m na onye ọgwụ ugbo nọ mmụ nna nọ nna bụ mmadụ ama mmụ nna na-ejere ayọta duru ayọta anyị na-anọ na Asaba na-edoghị ọ sịrị ihe na-ekwu na isi ọnwa dị ya obere 5,000 si m tiela ya gbanwe vanis maka ahụ na ahụ dị ya okwu dị ahụ rinne o nwere mmadụ ekwu ụmụnna agbasa ọkpa mmanụ ụzọ na ana m nwere ike ịzụ tata ma ọzọ echi machie ya mana ebe gbara nwanne gị ga-eji nwa ọgwụ ọfọna dọ na-ekerego gị na alụrụna ụdọ agarakwa alụ dị ebe ka anyị na-ekwu maka ya na Father of the Day oke ọ nwere ike ọbụla ọ na-abịa abịa ibe riri nne mmụọ na ụmụ mmụzi amụ ka m si na-akwa bebebebe ka m bịa na alị m nne m agwara m ndị mụzi amụ cheli a na-amara akwa n'ụbọchị akwa n'ezi ana ebido ya bụrụ nke nwa igwe bụ igwe ka ọ bụ abụrụ m gị ka anyị gbasịrị ụdọ agarakwa alụ dị akwa nabata eze ndị mgbe nwere meze echi anọ mmanwụ ka mmanwụ ji dị ebube anyị akpọ chairman of the occasion. Chairman of the occasion bụ Mr. Nnabudo Igbanugo na Alati Igbo Alati nke na-agwọ ọya ọkwụrụ mana credit alert dị iche na debit alert na bụrụ mmadụ kwere gị ego akwụnye na mmadụ na ekwere mmadụ mana bụ ọ na-adara onwe ụda ma ọ bụ ego gị ka akwụnyere gị ma ọ bụ ọbata ebiago ibere na mmadụ hapi maka ihe a na-eme ndị na-eme ya anyị chara amata kere ego gị na anụ ọlụrụ nne alert Igbo ka na-ekwu okwu ya transfọma nke na-enye ọkụ Nnabudo Igbanugo ọnụ ara ya bụ ike na Thailand o nyere m ọkụ nkweta nwunye m amụrụ nwa ejere m ụlọ ọgwụ agwa na-agwụrọ m o nwere mere nne olu nwanne nwụsị arụ ka nje ahịa mmiri na-ezo nọ n'iru Ghana na-eche ka mmiri gbakọ ya na tony ọfọ naira nwanne ya na bụ ji 150 eme ọgụ akpọ m na fon from Thailand akpọ m n'obe na-esi nsa masị na mmanya jere ahịa tata asị ọ bụ ọgwụ maọbụ amụsụ karịrị ọ bụ n'ihu na emedekwa na ihe ọra ọ bụ na nke mmụọ m akpachatara nwere ike ihe ọra tinye ọgwụkwụ nji agwa mmụọ m na-enwe etegara amosu masị m sendị akaụntụ nke nwanne m sendị akaụntụ ahụrụ isi m na-amị ya na obi gbagote sendị akaụntụ ka ntịeli gị ego maka sendịeli gị akaụntụ ka itieli m ego n'iche ma abụrụ owu nwere ọsọ ozugbo sendị akaụntụ nke nwanne m sendị akaụntụ na tielu m 50,000 naira isi onye ka m na-eme masị m ụlọ ya na nkịtị daba Alati Igbo January 3rd anyị na-ya ya abụ Alati Igbo ya bụ chairman of the occasion ụdagarakwa alụ na-ekwe bụ Father of the Day Alati Igbo ya nke ka nkara masị ọbụla ọgwụgwọ m mee ka ba mmalị na-eme mmọnwụ a igborukọ ọkụkọ ma dị ebe ebe a na-agba na nwa mbọsị nwa akpọ m ọzọ si sendị akaụntụ ma tinye 120 si mmiri Samuel Chiwọba agba ya na chi na nkịtị ọ bụrụ saraka nsaka
tumude zene ko make iwo tu to mo sa bi mo go ala tumu ba kele go go no send no maro o de kwa highly welcome because chairman of the occasion the chief launcher honorable chief launcher bo Basili Abatu Doba Nabody Abatu Doba na mountain bonata only one track na ebuchu models makwambo ki no one track ko mu yeje hugi makwambo na emere na nka ori bi nwa Abatu Doba bụ na chief launcher manu de mo ni aje de na mma osina mo ya no chiri ka akpọkọ na phone before now so biko mo ba les na mana mo no n'Igbo na ile me na nche kono pa mo edro n'egwu mana na abarata mana na na zankata ka mo no chite mana ọdịgo ka esiri ọbụla m ji igwe okwu so anọ na n'aba Basili na okwe na ama m maka na ama m dị n'akwụ ọ bụrụ ime ego nke abịa okechọn ị na-abata abata rekọganaịzi ya gị ime ego onwe ihe na-eme etinye ama gị ụdị niile ọra ime ego ọ na-asị jide ka o ji na-eme masị gị raa aka iji mmadụ na-emere mma aba anya na-abanye n'akwụkwọ nwayọ nwayọ onwe nsị m mụsị amụ bụ lọnchịrị nwa ka anyị jụrụ mana dị mma Abatu Doba anyị kelele mbọsị nne ya chere mmụọ ka tụmatị ketele egwu kpakpa Abatu Doba ọza ọsị ikwegoro mụta gị ọka nwa ọsị ibe ọ jụrụ ikwegoro ike na ọbara Jizọs ịgba na ọbara Jizọs bụ sọ ọbara siri ebe tasị na ala maba jijiji ihe butere ka ha na amanọ mmadụ ka na-eke nọ na nwanne onu na-eke nwanne ọgwụ oji ọgbọ na-eke ogbu oji ọgbọ na-abụ ịpụtara mma ogbu eri na nkịtị na ka anyị ga-abụ oji eri egbu ọsị ọ ga-achụ ụmụ na-eze na-ete egwu na n'ihe ọ na-egwu na ego dị na pebe ebe ndị ekpara nwere onye nwa fọmadị ka gbarata ọ ga-egoro m ọnụ ụlọ o were ọnụ ka moto o were m ọnụ ụdụwa ka o were ndị be odigbe ma aga akwa ọnụ na mmịata osite okeke ile na nọrọ ike ọwụrụ aga ma ọ wụrụ arọ ọ bụrụ ọwụrụ ala ebe mma ebe anyị nọ ebe mma ibe ya nọ na ọwụrụ arọ igbe gboo kala igbo si na-abịtọ ka na nọ n'anya wọ́n fún mọ́wọ́ sí tọ́ kẹ́kẹ́ kan àdárúbẹ́ múlùmúlù wọ́n ebúlé egun mọ́ sí ikú náà múlẹ̀ ẹ̀dùn lòun ẹ̀bù àyẹ̀ náà tá mọ́rọ̀ kà á mọ́ ọ bụ dike na nke ọ na-aga bụ dike m nwe balesi ndị mụ na nwa mpụ ọkpọ nọsị n'ebe maka achara m nwa akọ bụ nna ochie a na-achara m nene chọrọ mgba ọ na-agakọ mmadụ ndị chọrọ mụ na mara tudu nwa akọ ma ebe ka iburu mụde ka mụ na ya na-agakọ mmadụ agakọ ịghọtago achara mụ na-agakwuru mmadụ osta na-agakọ ụlọ bụrụ nwa material ọ na-agakwuru ọ bụ na ọ dị mụrụgbụrụ ekelele gị biko ndị batara ọba ekelele ụlọ ekele etu ebere chukwu nke na ndị etu ga-esi unu nnọọ ọ maka ndị narịgokwuru ji bịa nnọọ ka anyị ya iwe anyị nọ n'oge kịta bụtụ obedi amanake nke anyị bụ nnọọ chief lọta ya eme ya onye kwụ ọtọ bụ Basili Abatu onye ekwu okwu na-asị m nọrọ ana m enere ezigbo anụmanụ aka n'aba Basili mmalụ ka o si dị ọfọgbakọfụ n'elu sekretarị na ibe akata aka na ya my pidgin ya nna ndị na-adịgo n'okwu ya akụfụ ntụtụ ọbụla nke ekele nna aka nwagala asụke ime anakwa ọbụla nke ala ịbara nwa kasa ọbụla nke si na-ejide ọbụ Mesaya ọmọlẹ́ka Paul wáyé ọ̀fọ́ nne ha akẹ́lẹ́ gị ebe na okechu ọlọfọ na abịa na ahụrụ nke nne ya abụcha ahụ ọlọ ọka ọsọ ya bụ nwa mụla mma ọ na-emere bụrụ ngana mụ na nọzọ ụwa ahụ chiedo na nwude akụnyere nna nwa akpa na ike ndị a wọ́n náà wọ́n bí bẹ́ẹ̀ tiẹ̀ dùn ẹ̀ ọ̀hún lè bọ́ de ọ́ mú bùtẹ̀ táìsì wọ́n wọn náà kọ́jú mọ́ mọ́ ewu náà lọ́wọ́ ní yàgá yàgá bá lọ́ mú bùtẹ̀ táìsì yẹ wọ́n náà wọ́n bí bẹ́ẹ̀ tiẹ̀ fún wọn ọkú mọ́ supply táìsì yẹ ọ́ gẹ́ bẹ́ẹ̀ tẹ̀sí ní táìsì wọ́n náà wà àgbàkẹ́ egi yẹ wọ́n ní kò tiẹ̀ dùn wọ́n gẹ́sì ní káfà kòsì lẹ́gẹ́ sọ crack táìsì ní wọ́n náà wà náà bá 2 million something òtí àgùwẹ̀ ní India wọ́n sọ wọ́n kà osinego obuwele ibu sị ọgbagbo m nwa ọbada esi nze ọsụma naka abụọ eme ụlọ nwaanyị ama mma sị osisi mere si buche nke nwa ya masị nne
one thing to get money, another thing be more than just here. Oh, I look at what's in the attacker. One of the kind of woman, so now we'll get in India. Don't want to tell last year. Mama, not where I check. Oh, I kind of read. Come up on I check. I don't know how to go. So that's it. I believe 20,000 naira. Ndị nwetara ndị ofu obi nna mmadụ ọ eziokwu na bụ Juda mama adịmego ọgwụ anyị na uche dị n'ọgbọ uche nke ya na nweta 20,000 naira bụ ndị ofu obi ma sị na aji ala nchele ndị iwe adịgo alụmana gọna bụ sọpọtụ ha Jude si na ụdị eji agwọ ọrụ bụ mmụmpọ na na-etinyekwu nke aka ya nke aka onye na-ekuli ume ụlọ na-eze ego ọ sị na na-etili nke ekechie akpa ego nne Jude anụma Kenneth Ekwuochile bụ obere chukwu ọgwa kpegoro ọkpa ego ise na koji ala nchịrị alụmara aka spọket anyị bụrụ na nne ewiri nne ise agbasa nne anyị na ya n'obodo obere chukwu Kenneth Ekwuochile nwanne atọ nle ọmụmụ ya n'anya na-abụ ọkọlọbịa ka eburu eme ihe ndị na-adịgo masịrị ike na-adịgo ofu obi ọganugbo ụda amaka ugbo pesa ọgwụ eji ọgbọ ọdọgarakwado dị akwasị na mejọrọ 330 egwu egwu mana enwe mmụtụ n'ala n'ala eji m aka mpụ ọnụ mkpọncha na ọbịa gị ihe ọtụrụtụ mmanya ọ nụrụ hụ ọdụ ka elie ehi mana ọbịa abịa n'ụbọchị nna ya nwere ogbugbu ehi ndị mmadụ bịa egwukwu n'elu tupu ebute ehi onye kwenye ọtọ na ọnwa ịtọrọ ọnụ n'ọchịtị aka na batụwasị aka n'ọbịa ka ọ na-esi eme ka ekwesị ihe ọchọkọ ọfụ a na-ehuru mmadụ na nkịtị a na-ehuru mmadụ na nkịtị ihe mere ka eji ehu ya Sunday does it. Yes, I'm not. We get the one. I'm not going
Chumo dancer. Chumo only was soccer. You would have never message. Even the little member which you move from Ada, Anna Maria, not gonna walk 1, 2, or going to move from Ada. I still have a man in the Baba putting me on when I walk up. And I was a Baran. I'll break up. Now I'm telling my boss, the one he burned Chaduna was Congress. I'm walking over one wide I can never give. I'm not up again to the check the river. I'm going to be a liver or toto. I don't want to say that. I'm about to tell you, you know you are listening. You are listening, not a China. And then I walk out of the telegram. You move from one day to a little. You don't call it that. My children. Children are walking along. La country block in the first son. Now, cheap prison can be a children up and no pick. I know. I'm an old body. Never putting body. Never children go. Children and Chelsea over Ibo. You are a black woman. What you want for Ibo? All I talk on Natala. For some of the days, I don't know. India, I don't know. I don't know. Over a state country and a region. Prince Oster, I can again. I don't know who didn't know we were each of the 2 more than such a religion. It's a judge or leave, they got Kamalagon Abulia. You have to put your own part of Rebellion. I know my way. I didn't know why they were there, but I would never seen them. So, I can't imagine. I put it out of the kind of what you would have. I want to die from who did you do. I cannot have a Momara, I can a Lulu. I can a Lulu, not easy. I want to pass on a calendar by now. I don't go my line. Oh, we have like a play with the test. And I don't want to pass crazy. Wagana Baraka. January 2nd or 3rd, I don't know. I make I say, I'm going to make a my banana career, a lot of people ever higher than labor. Mamma and they come by a way. A woman to meet up in a Tiakarapa, a Malibu. I will need a late, you might have lunch in Kaino. I'm not going to I've been over the person. I will never have a lamb of a person. I live in room, I never can. Makabasilo na fono nnya bara ne oruke obu ni je na mi ato wele bara mo bi owo ije na ro beti tena mo dia ogere ga wa ge bara tawa ebe ti 3 million roof no so roof abu ni kan regular mo bo bezu na ndake ko na mama mo even even of the lot in case of the late Obaka onge obu ni the late Ndiva diko amatala kulopuka malumana kapar kalenda ida dera chiesi avunara na kamu mara maju maria
mgbakọrọ bụ ibe anyị nọrọ ndị anyị tọrọ nọrọ ugbo ya ụlọ anyị nọrọ ugbo ya abụghị ebe nleti ma mbọ ka ọnwa ndị ji sọpọtụ ha na-ego ka ha ji mee ebe niile nwee evi na obodo egbu na-etinye na anụ ama ka evi epe na ọ bụrụ 250 ama ka evi epe ebe ọ bụ 500 n'ime ndị ọzọ si ya mana eziokwu n'ime adịgo isi n'ibe enukwuru ala ahụ adabasara n'ibe ihe dị ka akpụ na ahụ ala nkiriko ahụlọtọ ọjọ ahịa ga ọsọlọfụ si ọ bụ nke mụ ibe nne m ya ọsọlọfụ irite n'ọba ya okwu abụla bụ ojo na takpa ike dị ya ọ na-ekwọta bụ ejima nja nwa nja nzọ osi anụlọ dị ya ọmụ ọjọ dị ka ọ bụ unu na-ekwu na-enye gọba na ọ na-ebe na nsuo ime mụ na ga arụ n'ihe ụzọ imetụ ego m aka Ngolika, ni mo lo bu. Adu mo lo mo dara go ngolika. Ozugbo garagaze.